Biafra ahụ nke ahụ bụ iwu dị n'Ọsụ na mmadụ jiri flag esere ole kọlọ ya ahụ Biafra red and the black and the blue or anyị green. ga-eji aka etigbuela aka foto Nnamdi Kanu onye jikwala ute obodo a ụsụ ka ọ bụ Nnamdi Kanu alụọ nwaanyị n'obodo a Ikonso alụọ nwaanyị n'obodo a Mike Ahize alụọ nwaanyị n'obodo a anyị na ha ga ọgọ anyị na ha enwee nitin anyị na ha ji kee ihe buru ya bata obodo a so biko okwu Biafra ahụ a na-ekwuela ara na mmanụ ụtụtụ eribe mmiri ụtụ na-ekwu gwara ebe a nke ahụ abụọla ekwu dati pat nke ahụ bụ iwu dị n'Ọsụ na 1 mmadụ jiri flag esere ole kọlọ ya ahụ Biafra Red and the black and the blue or anyị green. ga-eji aka etigbuela aka nwaanyị ọbụla lere akara ọsọ ya bụrụ akara ka ị lere n'obodo a iwe were newspaper cheki kwa ledere Biafra anyị mekata ahụ ya bụ ledere Biafra la common newspaper ahụ ejiri kere mmadụ akara anyị ga-awụ gị mmanụ akara anything akpọrọ Biafra even foto Nnamdi Kanu onye jikwala ute obodo a ụsụ ka ọ bụ Chukwu mere ebere ndị be anyị na-aba Kalụ mana ọ bụrụ na ọ mere nwa abara Kalụ n'obodo a anyị ga-eme baptizim taa echenji ahụ ya that man a na-akpọ Nnamdi Kanu onye ushie ekperime bad that man bụ ụchụ amabeghị m ihe ọchụ Nnamdi Kanu alụọ nwaanyị n'obodo a Ikonso alụọ nwaanyị n'obodo a Mike Ahize alụọ nwaanyị n'obodo a anyị na ha ga ọgọ anyị na ha enwee nitin anyị na ha ji kee ihe buru ya bata obodo a eji wedem obodo a eje ala o nwere ihe m na-eche m jara ajụ m gaa kemgbe nna ajụ nna ọjụ dịkpụrụ obodo onwekwara eze ebe si wepụta the skull ebe mgbe egburie ha jere dọrịa ala bịa ebe ni onye dị 98 years old so tuto no my uncle ha sị na ya na-enye m information nji abịa fight fa so ha je kpụrụ ya jee n'azụ Secret Heart gbuo ya so mgbe ndị sekuriti ka a chọba ozu ya abịazie hụ ozu ya na azụ Secret Heart mana ahụrụ ọzọ isi ya and oge ahụ ebe a na-aba ya aba so mụnwa sizie ka elie ya n'azụ Secret Heart ebe a dịka omenala Igbo si dị mgbe emechaa n'obodo dị mmụọ ka anyị jezie bụọ ya kweshi na anyị nwekwara ike ije ebe eliri ya na ngosikwa gị ebe ahụ ma nye gị pishọ ya mgbe elirie so ha egbuo ya anyị achọgide isie afọ isie den ọ na-eru mgbe ndị sekuriti bịaziri ebe a 4 days ago enweta ya na Akpụnweke o nwere ebe a na-akpọ Akpụnweke na roundabout n'ime ụdaba ya ebe a ọ bụrụ na shrine Chizoba Disemba igburu ya Chizoba nwa obi onye ụda ebe a ọ bụrụ na shrine aka enwetara ya mgbe ejiri akwa red wee kesasịa ya so ihe eji wee mara 1 nọ isi ya bụ ezi a ofu ezi ahụ jiri abịa and ọ na-akpụ isi kpụrụ mkpụrụ wee welu so ihe a sị na mama m hụ stọọ ya na ya ama ya so ya nwata ihe eji demi ebe a bụ by next week ka a chọrọ ilie so ejezie ụmụ nwadị ala bịa ọ nwere omenala a ga-eme ewere kpọkọtazie ihe ya buruzie ya jee lie na the family house bụ obi ya that's in our own family house. I want to ask now, from what you've seen, on the Fulani bull your uncle. It's a funge. On the Fulani bull your uncle. Akpọrọ ahụ onye gburu ya bụ Chizoba bụ obi with pepero. Chizoba bụ onye ụmụnna ma pepero bụ onye Eziama. So part of the Obubi or part of the Biafra agitation? I'm under Biafra agitation. Ihe a na-eme ebe a bụ ihe bụ Association of International Criminals ọ ihe nọ na bayo. Ọ ihe dịka Biafra bịa nge na obodo a. Ọ ihe dịka Biafra. Okay. Thank you.
Ya bụ ndị nna anyị abịa bọrọcha plantain dị nke ama anyị bịa bọrọcha akpụ buru plantain ha ọ mmadụ niile egbucha n'obodo a na ihe niile eniri mee manu akarịa na n'abụọ ya ala anyị dị banana na-ekwe m ube. So ordinarily this is supposed to be a normal activity, daily activity. Get all as if it's a victory, a Christmas or when last Konya Melody for this kind of activity? Is a good okay, I want to see that is recycling. For the first time, we're busy when I bought upon. When I quick or if I make again.